Ihe ọgụgụ nzukọ nsọ Katọlik. Ụbọchị 24 n'ọnwa Disemba. Ihe ọgụgụ nke mbụ. Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ abụọ nke Samuel, isi nke 7, malite n'usoro nke mbụ ruo na nke 5, bidokwa n'usoro nke 8 ruo na nke 11, gụnyekwara usoro nke 16. Mgbe Dinwenu nyere David ezumike n'ebe ndị iro gbara ya gburugburu nọ, David wee biri n'ụlọ ya. David siri onye amụma Nathan, "Lee ugbu a, ebi m n'ụlọ osisi sida, ma igbe ọgbụgba ndụ Chineke dọrọ n'ime ụlọ ikwu." Nathan zara ya sị, "Gaa mee ihe ọbụla dị gị n'uche, n'ihi na osebụrụ ụwa nọnyere gị." Ma n'abalị ụbọchị ahụ, Dinwenu ziri Nathan sị, "Jee gwa odibo m bụ David na m sị ya, ọ bụ gị ga-arụrụ m ụlọ ebe m ga-ebi?" Ya mere, jee gwa odibo m bụ David na mụ bụ Chineke nke igwe ndị agha sị ya, "Esiri m ebe ị na-azụ atụrụ n'ọhịa kpọpụta gị, mekwa ka ị bụrụ onye ndu ndị nke m bụ Izrel. Anọnyekwara m gị ebe ọbụla i jere, merikwa ndị iro gị niile n'ihu gị. Aga m emekwa ka aha gị dị ukwuu, dịka ndị agha ha kacha dị ukwuu. Aga m ahọpụtara ndị nke m bụ Izrel otu ebe, kụọkwa ha dịka osisi n'ebe ahụ. Ha ga-ebikwa n'ebe ahụ na-enweghị nsogbu ọzọ. Ndị obi ọjọọ agaghị akpagbukwa ha ka na mbụ, bido mgbe m họpụtara ndị nke m Izrel ndị ikpe. Aga m enye ha ezumike site n'aka ndị iro ha. Aga m eme ka ị dị ukwuu. Aga m ewuru gị ụlọ. Ezinụlọ gị na alaeze gị ga-adị ebe ebe. Aga m akwụdosi oche eze gị ike ebe ebe." Okwu nke osebụrụ ụwa. Ekele dịrị Chukwu. Abụ ọma na azịza ya. Azịza ya bụ: "Aga m eji ukwe kwupụta ịhụnanya nke Onyenwe anyị ebe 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 ebe." Aga m eji ukwe kwupụta ịhụnanya nke Onyenwe anyị ebe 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 ebe, bido na ndụdụ gaa ndụ ruo na ndụdụ gaa ndụ. Aga m na-ekwupụta ntụkwasị obi gị, n'ihi na ịhụnanya gị ga-adị ebe ebe. Ikwesị ntụkwasị obi gị ga-akwụdosi ike dịka igwe. Azịza: aga m eji ukwe kwupụta ịhụnanya nke Onyenwe anyị ebe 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 ebe. Mụ na onye m họrọ agbaala ndụ. Aṅụrụla m David nwa odibo m iyi. Aga m eme ka ọchịchị gị dị ebe ebe. Aga m emekwa ka oche eze gị dịgide ruo na ndụdụ gaa ndụ niile. Azịza: aga m eji ukwe kwupụta ịhụnanya nke Onyenwe anyị ebe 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 ebe. Ọ ga-ebeku m sị, "Ị bụ nna m, Chineke m na onye enyemaka m." Aga m ahụ ya n'anya ebe ebe. Ọgbụgba ndụ mụ na ya ga-adị ọkpụ. Azịza: aga m eji ukwe kwupụta ịhụnanya nke Onyenwe anyị ebe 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 ebe. Mbeku. Aleluya, aleluya. Bịa n'etiti anyị, Emmanuel. Gị bụ Chineke nọ n'etiti anyị. Gị bụ eze anyị. Gị bụkwa onye ikpe anyị. Zọpụta anyị, Onyenwe anyị na Chineke anyị. Aleluya. Ihe ọgụgụ nke a si n'ozi ọma dị asọ nke Luku dere, isi nke mbụ, malite n'usoro nke 67 ruo na nke 79. Nna ya bụ Zekaraya jupụtara na mmụọ nsọ,
buo amụma sị, ngọzi dịrị dị nwenụ Chineke nke Izrel, maka na ọ bịara leta ma zọpụtakwa ndị nke ya. O weliterela anyị onye nzọpụta site n'agbụrụ David nwaodibo ya, otu o siri kwuo n'oge ochie site n'ọnụ ndị amụma ya, na a ga-azọpụta anyị site n'aka ndị iro anyị, na sitekwa n'aka ndị niile kpọrọ anyị asị. Gosi ebere nke o kwere nna nna anyị ha na nkwa, bịa chetakwa ọgbụgba ndụ ya dị nsọ. Ọ ṅụrụ nna nna anyị bụ Abraham iyi, kwekwa nkwa na ya ga-azọpụta anyị n'aka ndị iro anyị, ka anyị nwee ike na-ekpere ya na-atụghị egwu ọbụla, n'ịdị nsọ na ezi omume n'ihu ya ụbọchị niile nke ndụ anyị. Ma gị bụ nwa, ka a ga-akpọ onye amụma nke onye kacha elu, n'ihi na ị ga-aga n'ihu dị nwenụ idoziri ya ụzọ ya niile, ime ka ha nwee amamihe nke nzọpụta site na mgbaghara nke njọ ha, site n'obi ebere nke Chineke anyị. Ọ ga-eme ka anyanwụ ụtụtụ bịakwasị ndị nke ya, inye ndị niile nọ n'ọchịchịrị na onyinyo nke ọṅụ ìhè, bịa duzie ụkwụ anyị n'ụzọ nke udo. Ozi ọma nke osebụrụ ụwa. Otito dịrị gị, Kristi.